Igbo bụ Igbo, ekele m unu. Enweela ọtụtụ ajụjụ ndị mmadụ jụrụla m. Nke a bụ nzaghachi m. Enweghị onye m sịrị ya amụla asụsụ bekee. Enweghị onye m sịrị ya amala ka esi asụ bekee. Onye Igbo mara asụsụ bekee, ọ bụghị njọ, n'ihi maka e nwere otu okwu a na-ekwu n'ihe ọmụmụ asụsụ. A sịrị na asụsụ ole ma bụ mmadụ ole bụ. Ọ bụrụ na ị ma asụsụ atọ, ị bụ mmadụ atọ. Ọ bụrụ na ị ma asụsụ 5, ị bụ mmadụ 5, nke pụtara na mkpụrụ asụsụ ole ma bụ mmadụ ole bụ. Mana ihe m na-achọ ime ka ị mara bụ nke a: n'ime mmụta gị niile, n'ime ịma ka esi asụ asụsụ gị niile, ị makwa asụsụ gị mbụ Igbo, n'ihi maka ọ ya bụ isi ahụrụ kwaba okpu. Abịa n'asụsụ niile ị ga-asụ, ọ bụ ya bụ isi sekpụ ntị n'asụsụ niile ị kwesịrị ịsụ dịka onye Igbo ị bụ. Ọ bụ ya bụ asụsụ a mbụ ejewe aghaghị. Ịma na eziokwu na-elu ilu. Were okwu a ma ihe dị gị mma. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi n'ụmụamadi na-echu unu. Ụda nsọ.